Mbụkwa abụọ nụ na ị ga-agba ọtọ golu anị, ị ga-eje mbenukwu gbuo n'onu. Mana kịtanị, ndị mmadụ dịjizi nye aka wa agba mụnwụwa ọtọ na egolu anị na-eje ya bụ mbenukwu na agba onunu. Ọ dịghị mma ịhụ ednọbụ ọ gakọ n'ilo, ị ga-ajụ ihe izizi ga-ebu ụzọ bịa niile isi bụ ee mụ nwata nụ osikwa ụlọ bunye ndị mụ na-amarịkwa n'ọkụkọ afịọma ele onwe nye emere ụlọ ka o bupụ abụ. Ụfọdụ n'ime ndị na-ahụ n'ilo gbasi ọtọ ọkwa ụlọ kwa esi bunye ọ bụ na nne m wee ya bụ ndị mụ na ahụ na-ewekwa epụkọ ọkwa wa ajụkwọ n'ilo bụ ya mụ nwata nụ. Ọ bụ ndị mụ na-ewepụsịghị anya na ihe mụ wee yi.